Kọmishọna na steeti bụ Anambra na-akwụ maka ahụike bụ Dr. Afam Obidike agago n'ihu wee kwuo na gọọmenti steeti a na njikọrịta aka anya na otu Global Fund bụ ndị nke ga-ewu mgbọ ikuku ndụ na Onitsha General Hospital. Dr. Obidike bụ nke mere ka amata nke a n'oge o mechara nyocha esunya bụ ụlọ ọgwụ si wee kwụrụ. Chibuzo Okoye nta aka anyị ga-ewetara anyị akụkọ ahụ. Kọmishọna Obidike siri na arụike ndị Anambra steeti bụ ihe na-echu ọchịchị gọvanọ Chukwuma Soludo ụra ma sikwazịa na ha gapụrụ njem ahụ iji wee hụ ihe dị n'ala ma mara ka a ga-esi wee hụ na ihe niile na-aga otu o kwesịrị dịka gọvanọ si wee tụziaka. Ya bụ Health Kọmishọna kwupụtara na oxygen plant nke ahụ a na-arụ bụ nke nnukwu ma sikwazịa na ọ ga-enye arụike na ndị bi na Onitsha na gburugburu ya. Ha niile bụ ihe gbadoro ụkwụ ịhụ na ndị Anambra na-enwe arụike nke dị ọnụ ala ma bụrụkwa nke bụ ịgba inye ha arụike ka o si wee kwesị ma sikwazịa na ọ bụrụ na arụcha ya bụ oxygen plant na a ga na-agbanyere ya na ndị ọzọ dị na obodo mepere emepe na mba ofesi. Onye Chief Medical Director nke ya bụ ụlọọgwụ bụ Dr. Mercy Ebelechukwu Anugu, onye nke kenere ya bụ kọmishọna maka njem nleta ọ bịara, kwupụtara obi aṅụrị ha na ya bụ oxygen plant nke ọhụụ a na-adọnyere ha n'ụlọ ọgwụ a ma sikwazịa na ọ ga-aga n'iru inyere ha aka ịzọ ndụ ndị mmadụ na ebe otu o si wee kwesị ma kwụkwa na ndị na-abịa na ya bụ ụlọọgwụ bụ ndị nwere arụike.